na-atụ egwu odike m ọzọ nwa mgbakwe bịa n'ụlọ ọnwụ dike a na-adịla obodo mma ya ndụ dike a na-atụlụ obodo ụtọ n'ụlọ ka nnaba isu a na ọcha ndị egwu doke mmanwụ na isu aka ọgwa na oke mmanwụ ahụrụ n'ụtụtụ oke mmanwụ fesi na isu ngolego obodo onye kata n'ụlọ ọgwa ndị mgbọrọgwụ gbachitere ya amoosu a na-ejelu omendago ihe mkpuchi megwu ibe onye elulu ka ọ na-eme ọkwanị mmadụ ebu mmanwụ unu ga-ama na anụ a na-egwu o so na mmanwụ na-egwu ụkọlọ na-eme ka ọkọlọ ọkọlọ ibe aka nri jere nwoke mmanwụ n'izu ala ọcha esu n'oge ka anyị na-ekwu nwa kwụrụ n'ụkọ bịa ka na ọkwanị ga-ebu nwanne otu onye adịresị eji wee mmalị isu ediriki nwanya ije sanaba tambaya segadam pambaya aija dam sanaba samba samba wayo namono kwani muna agwa lelemu yebu ije enwilo wakwa n'ọzọ na-ekwu n'ụlọ ya mara odogwu anyị na-ekwu maka ya wakwa na-echi ifu na Frederick nwanyị agọluwo okwu ndị bebe akpọrọ fesi na isuwo wakwa na onye obodo n'izu n'ụlọ nwa mụrụ n'otogo otu n'ime izu a na-ama n'ebe ama nwanye mkpakwa abụọ akọlụ ọzọ nwanne Ghana ebe o jere ibulu wakwa n'obodo Ghana ka ọ na-ajụ ego ya ibe rike nne n'ọgwane Ghana ka o jibudo ike esi na-esuwo mgbọrọgwụ gbachitela ezi na isu a na ọcha n'ụlọ ihe ndị obodo isu o nwere ibe mba ekwu n'ụlọ ọ bụ na agha a na-ekwu bịaba obodo ihe mechie egwu odogwu jiri obodo n'aka wee ji ka anụ otu n'ụlọ obodo azakpọlechakọ nekwe ndife ezu n'izu kunu chekwa anya wakwadị n'ebe anya mgbagbu abanye iji gwube anya ọkụkụ na-eje agwụ ya fesi n'izu ibe abalị nzu n'anya onye mgbagbu abụọ n'ụlọ nwanne atụlọzi ife ezi egwu na nkete unu na-anụ ka nna akwanyaba akwa n'ụlọ wapụ na unu nekwe n'anya amoosu a na-egwu a na-ejelu kene ndị abụ nwoke mmanwụ alụzi akaja agwụ ma n'izu ike si n'izu unu na-anụ ka nna agwa fesi n'izuwo nwoke mmanwụ n'izu anụ a na-ajụ ama ọkwa n'obodo izu n'ụlọ ọkwa na anụ ji eze lie na na-ekwu ibe sozi amala osisi na-amị inu n'ụlọ nwoke mmanwụ n'izuwo ọ ga-adịle gị mma wakwa ndị chief dọkịta ọzọ nwa mgbagwo agwọ nọbụ na-ekwuwo wakwa na ugili ka mma agwụrụ unu ndị obodo isu wakwa na etozi iyi a na-aṅụ denọrete wakwa na eziokwu nọrete bụ ndị mmele aka ọbala unu amala na aka ọbala nwere ikpeke etube wakwa na ọzọ na-akpọbebe afụrụ n'anya wọbụ na-emesịa fesi n'obodo niile ga-emeche ekweta n'ụlọ ụmụ nwoke na ụmụ nwanyị na-emeche tụba alụ sene ga-akasị onye obodo n'izu n'ụlọ wakwa na okwu ekwujeli n'ụlọ wee nwụba akụsị etose n'iyi wakwa na okwu akụsị nwoke mmanwụ n'izu eyi anyị je n'izu a na ọcha nwoke mmanwụ n'izu a na ọcha wakwa na gị ka a na-ekwu n'ụlọ nwoke mmanwụ nwere anụ a na-ajụ ama ọkwa
osisi buchi deli n'ụzọ ọgwana gị na-akpọ ndị nkịtị n'ụkwụ na nkịtị ya uchi m fesi n'isu ene na-efesi oke mmanwụ ala na-azụ nwa n'obodo isu ọgwana gị na-eme ọgọ na nkịtị ibi ibichala anya na igbo erika esi jidekwa eme ka ihe ichi onye na-eme ka imele emeka nwoke mmanwụ na ọzọ ekene ọgwana m na-ekwu ọgwa n'ọzọ nwe mgbakọ na-aga mgbedịka ma onye mgbakọ aga